Opurobios igwe ajenga. Abụrụ na ịbụ nwa afọ Igbo, ọkachasị ndị a bi na mpaghara mgbada anya, ụmụ ihe na-adị mma. Amara m na ụfọdụ ndị be anyị na-abụ oruo, ọkachasị ndị nọ n'Aba, oruo weekend mgbe ụfọdụ ha eji nwaanyị gbada Akwa Ibom. Ozi anyị ji bịa tata dịghị mkpa, ya bụ ṅụcha ntị na iruo na Akwa Ibom steeti malite n'izu ụka a nọ n'ime maọbụ nke na-abịa abịa, emekata nwetaghị na dịka nwoke na ị gara di na nwaanyị nọ na di maọbụ na ịnụ di ya na nwaanyị, ọ bụrụ na ejidere ya ebe ị na-akwa iko, ọ sịkwa ya bụrụ iko nke ndị na-eme mana ịnụ na nwaanyị, nsogbu ode maka na nke nwaanyị ọ bụ gị na ya ga-aga nga afọ na-abụ a na-ewepụghị ofu mkpụrụ ụbọchị, gịwa na onwe gị ga-akwụ nde naira na-abụ. Nke a bụ iwu ọfụ pụtaranụ na Akwa Ibom steeti wiki a ka a ga-asaịn ya, ọ bụrụ iwu and ihe o ji ejikwa na a ga-asaịn ya ozugbo ihe njem ahụ na a ga-asaịn ya ozugbo bụ na onye o si n'aka bụ deputy gọvanọ, ọ bụ Mrs. bụrụ sinetọ Okon Iyan, ya bụ deputy gọvanọ ndị Akwa Ibom steeti wepụtara ya bụ iwu ọnya bụ ihe weru ihe na ahụ wegara ndị House of Assembly, emechaa anya a ga-asaịn ya adịkwa ama mana n'ụbọchị tata mụ na onye otu m so ama m na ụdị ha na-adị mma ya ka m jisi ka m mkpọ ka anyị tinye ọnụ. Epetike onye nke m nwa nke anyị sinegị nọ na obi dị m ọcha taa. Ekene m onye nke m. Epetike iwu a na-eme na Akwa Ibom, iwu ewepụtara ọfụ na Akwa Ibom na-ejide onye na-ese Ibom. Iwu aha ofu bụ na ụmụ nwaanyị ma nwa agbọghọ ma nne nwaanyị o gara zute nwoke ọbụla ji nwaanyị na-akparị ya aka. Ọ bụrụ na ị bụ nwaanyị ị ga-aga nga afọ na-abụ, ọ bụrụ na ị bụ nwoke ị ga-akwụ nde naira na-abụ dịka nha maka ihe mgbadika ọgbọgụ gatara awesi kwuo gị dịwa ekene eme unu ya biko ka njụ ogo esi na sinetọ Ekon ka esi na Ekon Iyan. Okay. Wete dị iwu ya wụ deputy governor. Ya wụ ịmagụ na a na-ewega ndị House of Assembly. So na ife dị ya mkpa bụ ihe gbasara Ibom gị. Nwaanyị a si je nne ya ọ nara mmadụ di ya ka o nwere nwaanyị na-achọ na di ya ya polisi niile ya na-eweta iketa dị ya mkpa bụ nnọọ onye na-esi Ibom gị. Uche dịkwa n'ihe anyị kwuru. Ikekwa bụ na enwere onye chọrọ ịnarị edi mmadụ na-ede di ya onye ka ọ na-eme ife a ọtụtụ ka ejiri iwu wee jide ka ọ nọ na nga afọ na-abụ ana ike na di ya gịnị gị na-akọrọ ịma mgbe ụfọdụ ịnakọta ikwu ihe bara uru so ana m nkweri nke a dịkwa ka okwu fans m na-afụ ya ọha na eze na afụ na-enweghị ya nke a dịkwa ka ọ na-enye m nsogbu nwoke ma mana ihe anyị kwuru kịta ọ banyere kpam onye bụ eziokwu ya bụ eziokwu. Ikekwe nwere onye nwa agbọghọ ma ọ bụ nwaanyị nọ n'akụkụ chọrọ ịnarị di ya wee jiri ka ejiri iwu Chineke ọ dagonu because nke bụ eziokwu bụ na ndị Akwa Ibom ma ese Ibom gị ana feji ha ajọ njọ ana ya bụ onye mere ife a o nwere ike ịpụta tụtụrụ onye ya ọfọ ọgọ truto god ọkwa ya sukwe na dị mmadụ ka ọkịta ọ gacha ụbọchị o wewe jee Akwa Ibom mere na ife gaba ebe nọ na-eme nke mbụ ihe ebe obe okwu nke m na-aga bụ Chineke na onwe ya siri akwara ma nke ndị nụrụ anụ ma nke ndị na-anụ nke a bụ iwu dịrị Chineke. Ọzọ bụ na abụghị m lọya mana ọ bụrụ na enene ya ọfụma iwu Naijiria kwukwara na ọ bụrụ na iru afọ 18 na iburugo okenye n'ihe ọ bụla ị metara bụ n'isi gị ka ọ dị na enweghị onye ga-abịa nọkọta asị, enweghị onye a ga-asị na awakporo. Ọ bụghị rape ka ọ na-abụghị rape, ọ bụ na ndị okenye na-abụ kwekọrịtara wee mee ihe dị ha mma. Kedu ka ị ga-eji si na onye nke a ga-aga nga afọ na ebe ahụ ka m nọrọ wetawadị nsogbu n'ihe a na-ekwu na nwaanyị ga-aga nga afọ na-abụ nwoke akwụọ 2 million naira eji eme gịnị? Maka na ana m eche ekesi ha ihe a ụmụaka ji azụ onwe ha ma ụmụaka ndị yunivasiti ma ụmụaka
ndị na-ebugharị eji nwa 2000 na 5000 emechara na o jide nwoke somehow ka ọ ga-eji bụ ịpụta kịta anyị naanị machie ana ebe ọ ga-ebido kịta bụ n'ebe ndị ogbenye nọ ebe ndị ogbenye nọ ka ya bụ ihe ga-ebido maka na ụmụkịrịkịrị ụmụaka ji ukwu ha azọ nne ha na-azọ onwe ha na ha niile ga-aga aba na nga biko ogwumewo na ewu ka njụọ isi na Chineke sisi akpana ka ebe o kwuru ọ dị n'akwụkwọ nsọ ka ebe ọ dị n'akwụkwọ nsọ ị na-agụ akwụkwọ nsọ ebe Baịbụl sị gị gbanahụ ịkwa iko gaa kwa ndekwa na anya biko ị na-agụkwa Baịbụl ma iwu nke Chukwu ọ sị gaa kwa n'iko thou shalt not commit adultery ọ bụ bịa kụziere catechism ndị fada chere ka m bịa na ọ sị akwa n'iko nke ahụ iko ka ọ iko ihe ọbụla ịkwara akwa bụ iko ka ọ bụ ihe ọbụla bụ nkwakọrị ịma ihe o ji emume obodo na ụnụ bụ ndị na-abụ ụnụ gachara ụka once na eyi ụnụ hapụ datin gbasara ịkwa iko akwaghị iko because na sọsọ mmụọ ozi bịara ministry na ụwa bịaruo na-eme ha chere na bido na-akwa ụmụazị na-agụ ụmụazị sensus ngwụcha wee mụọ ọdụ jent amụrụ na bụ ihe Chineke ji taa ha afụfụ mgbe ha goji ka ha gaje ọ na-agwa ha akwa n'iko ha ma nọ na ha rutejiri ụmụ agbọghọ ịmana ọ kwụfuru ụmụaka Jezebel o tekwana ha nọ ụmụ agbọghọ machara mma nọ n'ụwa ha negide ya sị na ụdị nke adịghịkwa n'eluigwe ka ha ribiri ito onwe nke bụ n'eluigwe atọ ha bịara ebe afụgasị sọkọlị ntị ụmụ ihe ga-ekiri ifo confuse ọ bụzi anyị nwa nọ n'ụwa na ihe Chineke kere amakakwa ọ bụzi anyị nwa nọ n'ụwa ka a na-eme ihe na omume bụ na obodo chọrọ kwesịrị ime ife a bụrụ na ihe dịka Anambra steeti asị na Holies of the Nation na-anọkọta sị na Akwa Ibom yeah, the adultery of the nation na eme law ka gini we possible. Is na Anambra bụ gị? Holy of the nation na all the holiest in my idea. Chineke o. Ịmakwa ofu ihe mmara, mma esoghị m eri agụ. Okay. Maka nwaanyị ọbụla dị ime na-agụ agụ ga-amụ ma a ga-achụ ihe n'anya. Mara eziokwu. Obodo ọbụla nwere university amago na ha dị quarter to Sodom and Gomorrah. Obodo ọbụla nwere university maka na ụmụaka niile na-aga ihe na ị ganugo ebe ndị ndọrọndọrọ ọchịchị ma ọ bụ ndị big man bịara mmemme ọrụ na mgbede eto agachọtara ụmụaka eji ezu ike ebe a na-ekwu na anyị si akpọta ha na-abụ n'ụlọ akwụkwọ dịka iruo n'imsu kịta maka na ihe na-ekwu ọ na-egosi nwere experience ịhụ ka ndị mara anyị na-agọta onye na experience nekwe na anya biko mba epetike hapụ ka nke ọrụ onye bụ na wọchị ọkụ inwe ide onye bụ mmụọchị ọgụgo na asị mena mma agọnahụ gị okwuonu m nke mụ na gị gara kama na ị na-ekwu bụ ị mara gebe ntị ọ bụ ụdị maka mụnwa bọsị ị mana mụnwa abụ m Chineke person m gawa ama m ihe na mana ebe ọ bụ na a na-aga ọrụ ebe dị enwere ebe mụ na ụfọdụ ndị eze Igbo gara na Akure ihe dịka 2018 na 2019 oru na mgbede eto a gaghị họkọnatara ha ụmụ kirikiri ụmụaka kama na enechere m ndị nke ahụ anya nsị ndị nke a bụ old layers n'ebe esi kpọta ya si na ha na students na onye kpọtara ha ụmụaka ghọrịrị ha eruzie n'abalị ka a kpụtaziri ya ụfọdụ bịa kpọọ price onwe nke si na asị na 30,000 nwoke si ya eji eme gịnị mgbe a gị ji ebe a pụọ ize Chukwu na ihe ipube akwa isi ebe a na agwa ego na a ga-akwụ ha ụfọdụ mechaa ama na-eji maka na onye kpọtara ha gara gaa mee ha biznes ikekwa kpọta gaa n'ụmụ họteelụ achagbu si ya unu ichekwara akwa dị mma ka ọ dị ka owu ihe na ịma na ihe a niile bụ pakeji ihe a niile bụ pakeji kama epetiga esoghị m eme mba na kwesịrị ụnụ chajeru continue no agara m dịka onye nta akụkọ na-aga ịkọba ihe ha na-eme enyere m nnukwu na biko na a na-akparị nkata na hapụta n'ebe a na-eme a na-akparị nkata na ụkwụ ọbụla na-aga warawara were anya na-aga warawara niile ọrụ anyị bụ anya na-aga warawara ịdị na-afụ ihe na-aga kama na ọ bụghị ihe niile ka okenye na-ekwu mana ihe m ji na-ekwu ọ dị ha rekọd maka gịnị wa na-amajide rekọd ekwuru anya ịmakwana gekwa ntị ka m gbaghị eziokwu onye mmehie ga-akụ ọkụ mmụọ bụ onye mmehie na-ekweghị na ya na-eme mmehie nwoke ọbụla anyị mekọtara gaa ọkụ mmụọ bụ n'ime mana ọ bụ ha na emere like this ịfụhụ David bụ mkpata mkpa kwacha ma gbuo sef mana eme ha nọsị Chineke a gbaghara m oso dịka Sọl na-eyi excuse anaghị ka eji pịa gị Sọl iche so na anyị nwa bụ ndị chọrọ ichegharị bịara chegharịzie ma chegharịa na mmehie anyị
onweghị aka ga-emetụ anyị Okay, maka na akwụkwọ nsọ chiri ọ bụrụ na ichegharịa agba agụrụ ume so adịghị m ka gị na-ada agụ akwụkwọ nsọ mana ihe ndị na-ekwu okwu a ka anyị na-achị ihe anyị na-ekwu ka anyị ghara ime ka ndị ara ndị Aba ịma na Aba dị nso na Akwa Ibom ndị Aba na-abụ oru mgbe ụfọdụ na wikendi etu a ha ejiri nwaanyị buru moto gbadaa na Akwa Ibom ọha ka m na-emere ebere ụfọdụ na Ụmụahịa dịkwa nso na Akwa Ibom na ọrụ wikendi etu a ha eburu ụgbọala ha ma ọ bụ gbadịarị transport maka na ọ dị ọnụ ha na ebe ahụ eze dị ụmụaka Igbo na-eme ga na-akpụrụ ahịa in fact ha ebidogo mewu ya spọt nke bụ na ụnụ akwụ na ọbụla ifuru na ihe na ọ bụrụ na onweghị onye Akwa Ibom ma na ozubeghị ezu ọ ihe eji mara ha ọ na-atọgharịrị edebeghị ugwu echeghị m na a na-ebeghị ugwu ya bụ na nwaanyị a maara ihe ọ na-agbarụ na ịkwa iko akarịana na Akwa Ibom ọ dị ka ọgba ha headquarter asịsị ka emechie ya bifo mmụọ ozi apụta pịagbuo ha etu o si pịagbuo ndị Sodom and Gomora ya bụ na n'ofu akụkụ akwadokwa m ihe o kwuru mana nke ọzọ ya kwuru na ọ dị ka nwere naanị edi ya ọ nwere ike ịbụ eziokwu biko nwaanyị ọ ga-amụta ihe ọ na-agbaghịrị nne o nwere ka ọ chọ ka too pat ya mana kwa ife ya na-agba gị ebe ijeru ma ebe ị na-agbachitere ụmụ Igbo ejena na ya bikos na ọ bụ na nwaanyị a mụtara ụmụ agbọghọ ịchọ na ka anyị tinye ife ọ ma ruo ọnwa isii ụmụazị atụba ụmụ ya niile ime ofu ọ bụrụ ụmụ agbọghọ ụmụ ya enweghị ife n'obi atụba ha n'ime bikos o nwere ife ahụ ejighị emelọ o nweghị ejighị egwu egwu ife ihe Akwa Ibom ejighị ajọ njọ ka nwaanyị ji wee pọlisi jee na ya ya bụ nwaanyị omehụ imechie ịgafe ogbe isi ogwe gbajie mana a ga-anọgide na mmehie ka amara wee baa ụba o nwere obodo ya bụ ọ bụrụ na sị na ọ nọgide na isi ndị edo ụnụ ejikwa na aja gbaa akwụna n'obodo oyibo a na-akụda akụ ọkwa ihe onye nwere ka o ji eme ọjọọ mana akwụna obodo oyibo ahụ ebenetagokwa maka enwere mgbe o ruru egbu ụfọdụ n'ime ya akụzirigoro anyị ịmazi obodo ha baziri na mfụ na-eje na Muslim country ịma na enwetaghị ekweghị isi je na-agbachara ma ọ bụ igwe onye Igbo ezigbo onye Igbo si ya na nwanyị nye enu na nne onuno mba adekwu nke ahụ ọsọ ka nwaanyị Akwa Ibom na chime omenye na nwaanyị na-eso nye setụlọ nye na dị esebe okwu nye setụlọ nye esere na oji lọ achọ ha ife ahụ polisi ka ọ bụ mana ana m eche ọ dịkwa ka ọrụ agwụna a ga-arụ ọ na nke ọrụ bụrụ arụ ọ dị ka ọrụ agwụna ma ọ bụ iwu agwụna a ga-eme na Akwa Ibom maka na mgbe emekatara ya gawa na ụdị nke ahụ anarị eche etu ndị House of Assembly Akwa Ibom si wee mee ya n'ụdị na ọ gafere first reading gaa second reading gaa ma public hearing mechaa ya na-achọzi ịpasị ya pasị ana m eche ekesef na ndị onwekwara ọrụ a na-ekekwe before emecha ya niile o ruru 2 or 3 weeks a na-akwụ ha sitting allowance iji wepụta iwu na-ama nwa isi iwu a na-ama mmemme kpakam maka na ọ megidere fundamental human rights abụghị m lọya mana amaara m nke a na mụ na mmadụ kwekọrịtara wee gaa mee ihe iwe na-etinye mmadụ anwụghọ enweghị onye megidere ibe enweghị onye nụrụ ọgụ ọ bụghị repu ịnọkọta isi m na ị ga-aga too onye a nga ọzọ bụ epetike ime ebe nke a na-eme ihe na bụ na nke a bụ ọ bụghịzi women supporting women nke a bụ women oppressing women now a na-eme na abịara n'akwụkwọ nsọ ejide nwaanyị kwara iko hapụ nwoke ụmụ nwaanyị na-complain kịta na nwaanyị ewepụta n'iwu a na-achọ ịpas ka ọ bụrụ lọọ ewee sị na ejide nwoke na nwaanyị na-akwa iko na nwaanyị ga-eje nga nwoke akwụ ụgwọ maka gịnị nwaanyị na otu ha na-abụ ijewe nga ọhọ mmegbu ụmụ nwaanyị ka ọ bụ even that like you said o mere laws a na-eme na-ajụ na ndị a ha na-ese ọnwụrụ ị na-eme law nwoke nụrụ nwaanyị di na nwaanyị ọzọ kedu maka ọ bụ na ọ chọrọ ịnụ na second wife na ha gara testing the microphone iru lụkọta si na aja eme ego n'abalị na ọ dị possible na so na aja eme ego n'abalị na nwunye ka ọ bụ isi na di na nwunye gịnị ka ị na-achọ ịkọ family nke nwaanyị apụtagba akaebe gosi foto a na-ama ha ikekwe jiri AI mee foto ihe important thing bụ na ha kwekọrịtara o nwere ihe ikwuru bụ fermente nwaja ịsara atụ na o nwere ike ọ bụ na lọa na ha ọpazi first reading second reading na bank third ịma na obodo a nwekwa policy no steeti mba Anambra steeti eweta ha na law si from government house
eweta ha na pieto so were giri fara gị agụ eje na boot moto sign ya iwai kama mechazie o ndị media gụbazie ya translate bezie ndị house akpọghị ebe ọnụ most of house bụ ihe ọbụla si na gọọmenti house bịa ihe na-achọ bụ ego na-eso na ya iweta ha lọ ajụghị ego na-ede na ikwe apasị ya ọ na-ewute ndị rụrụ vidio ndị rụrụ VHS anyị na-eyuzu mgbe ahụ rụchara ya maka set a na-akpọ tie fast forwarding. Ọ bụrụ na ọ dịghị etu ahụ, ọ bụrụ na ihe ọ ga-abịa atinye na fast forward. Ọ bụrụ na nke mere ihe na emebezie mgbe o ji gaa ụmụ ihe anyị na-enwe ihe anyị na-enwere ike mechie ya na one day. Asị gị na steeti nwere first reading. A nwere ike ime reading bụ gị na ọha mpempe akwụkwọ na-abụ ọ na-akarị mpempe akwụkwọ na-abụ ma ịtọ agụcha ya nke mbụ asị oke first reading aga ngwa nwoke m gbere ego ọzọ agụọ ya ege na asị na second reading aga ngwa dowe ya apụta break anyị nee anya break aha ka eji gaa public hearing na ngwongwo nee anya clause by clause mark ya ọ gawara onwe kama emechazi ọ bụrụ na ọ dịghị mmasị weta for amendment ma ọ bụrụ na enwere onye big man iwu ahụ jidere ya bụ ọ bụrụ nke ahụ hapụ ya mpịakọ okwu nke mbụ ọkwa ụfụrụ mana nke a gbasaghị anyị mana ihe eji weta bụ na ndị be anyị juru Akwa Ibom anyị na ndị be anyị na-echi ebe dị aga Akwa Ibom maka agaghị m Akwa Ibom ndị be anyị na-echi ebe dị aga Akwa Ibom na-aga emechara na weekend biko onye ọbụla zere ezere adị ama ka a maragodo ndị iwu a ga-ejide ọ bụziri na iwu a jide ofu onye gbaniterenu a ga-emebi ya emebizie ya before ị na-aga otherwise ọ dị akwa ọgụ kama ịkwado ego a na ịbụ ewidowa na nwunye ha anwụọla maka iwu ndị iwu ji bụ ndị nwunye ha ndị nụrụ nwaanyị ọha bụ ndị iwu ji echekwuru m na ndị a nere anya mgbe ha na-ewepụta iwu ahụ ebetigopịacha ọnọdụ anyị nado ndị bụ ekene m ụnụ ihe nkwu bụ na asị m na ndị a na-anwụkọrọ hi nne ndị haus na-eme megherigasị o eche na so na Igbo ka ọ dị amụkụ na ọdịkọ na abazi mbọ kedu nke bụ n'ọchịchị ụlọ onye oke ya bịa na Anambra Steeti gọvanọ enwego bere ala ozugbo na abụ Obianọ mere ya mechaa ya ma ọ bụ na otu mere mgbapa ọwọkụ soro pụta ụbọchị a jide nke iwu bụ na Satọde ka eji mebere ya na-emeghị isi eji nke abụkwa vote ọ bụ dị ndị nke agbakọ na dịsite ya na kịta ekwu ụlọ ha merụ ọ bụrụ na ịnwude mmụnwa na mba onye Akwa Ibom nwude nne enu asị na nwaanyị chọrọ ya na na-emetesi ndị mikrofon gịnị ka ya eme oke isi guzo na ogo na gịnị mere na arụ mere asị bịa oke na mụ na nwunye m anọzi ị mana ya ezide na nwaanyị akpọrọ m iyi so na m apịakọrọ m akụ divorce na-achọzi nwaanyị ọzọ ebetike before gị na ha ekwuru nke ahụ aka na-aba akwa anaghị ofu aka mana eke ji nwe kọtụrụ maka elu mma nwe lọya mana before ị ga-enwe lọya gị ga-erutegoro sef akpọchigo gị ịnọgo ihe na gị na ndị polisi ekwugo ego na ị ga-akwụ for bail out mana dite mara ife na lọ dị defeated because ndị akpere ego ndị polisi na law because onweghị isi o nwere many things ekwesịrị imenụ like etu ndị Ebonyi si bụ ụmụadị 7 years 8 years ebu ihe ahịrị ọgbọta ije gba akwụna maọbụ ije mmadụ mekwu ụlọ anyị eme ọkwago mere ndị Ebonyi ji akpụ anya so hapụkwa ndị Ebonyi ọka nkwụ maka ndị Enugu ebe ha na-eme ikwu ndị Enugu ịma na m ga-apụta gwa nke bụ eziokwu na nke na-abụghị eziokwu mana ị na-akpọ ndị Ebonyi ebe ọ dịzị ka anyị ga-asị na anyị na-emegide ndị Ebonyi hapụkwa ndị Ebonyi eziokwu gwa anyị maka esut na IMT ekwugo m ya na ebe ọbụla ụlọ akwụkwọ ebe ọbụla ọ dị mana Igbo arịa m mana ebe ọbụla ụlọ akwụkwọ dị mana agba anyị a na-enwenata ụmụ ihe dị agha maka ọ wit and wit enwere ndị ọ bụ datin bụ ihe na-enyere aka ịzụ n'akwụkwọ ọ dịtin bụ ihe na-enyere ha aka and egbughị mgbe Chineke kọndemnụ ha maka na ị na-anya nwaanyị akwụna na akwụkwọ nsọ nke nyere ụmụ Izrel aka ha ji wee nafere na mgbe ha bịara na Jeriko ị na-anya ọ tụrụ agbụrụ nwaanyị ahụ ka eji mụta Jizọs ya bụ na Jizọs asịghị ịfụ ndị akwụna si kugbuo ha mba adịkwa ama nwere ike iruo n'eluigwe ọ bụrụ na onye akwụna bụ oji ego adịkwa ama ịla ikpo na akwụna a na-ekwu okwu niile ị na-edife ndị akwụna ka nne na mana ihe mana nne mụ na gị bụ akwụna nne mụtara mụ na gị bụ akwụna amụghị ihe mara ị ka nwee experience na ụmụ ihe na-akwụna ị nwere idea experience gwa gị wa megoru local and international ihe na-asị m ana maka ọ ose adị ozugbo hapụ ya na ụmụaka na-ekiri biko na ụmụaka kpochienụ ntị ụnụ afụnugo m onye ọcha ebienugo m onye ọcha ma ya wụziri ime ihe ndị be anyị maka akwụkwọ ọnụ na oyi ya niile na-atụ ma na Russia ma na China
kemgbe a gị na ha na-eme ihe na enwebeghị nke igbodoro hapụkwa na nwunye na-enene ka ọ ghara igboro Bible says all things has passed away, behold I am a new creature. You know before. new creature nke one You know before. ọ dị n'akwụkwọ nsọ mana ọ zi na ọ bụrụ na imete ihe ọ ga-eji bụrụ new creature bụrụ new creature ọ bụrụ na ị ka nọ na-eme ihe etu si nne dị ọnụ ha anya sef ọnụ ha gosiri na nchegharị ka dị very very far from you adịkwa ama Ndị bụ anyị kene m unu. good morning for afternoon Nke ọbụla dị nnọọ. adịba Opurobios Igwe Ejenga.